ezigbo ife mwute na ife anya mmiri mmerụ. Oke osisi adago, ụmụ nnụnụ agbasago. Ka esi ama na oke osisi dalụ bụ na ebe niile ga-ajụ oyi. Ọ bụrụ na ị pụta n'ihu akwụkwọ kemgbe ụnyaahụ, ị ga-afụ na ebe niile jụrụ oyi. Akpata oyi jụrụ onye ọbụla ahụ. Mana kedu ife mmụta dị na ya bụ ife? Ọ bụrụ na ị na-anya, papa nnukwu anyị nwụrụ. Kedu ife nji si na Mr. Ibu bụ papa nnukwu anyị? Onye ọbụla dị bido n'ahọ 40, ya bụ 40 years, wee gbadaba maọbụ gbagotebe, onwere onye ga-asị na ọmalụ onye Mr. Ibu bụ. Onwere onye ga-asị na Mr. Ibu emeghụ ntonite ụmụaka ya ka ọ bụrụ ife aṅụrị site n'ejije. Mana abịazielu ife dị etu a wee si etu a mee maọbụ si etu a gaa. Ofu ife ị ga-ejide aka bụ imegide ife ọ daa n'ịzọ ndụ gị, kaba ahụ zọọ ndụ gị. Enekwana ife ndị mmadụ ga-ekwu anya. Ejekwana chebe kedu ife ndị mmadụ ya akọ. Ejekwana chebe ụdị mmadụ dụka mụ, kedu ife ndị mmadụ ya ekwu ma ọ bụrụ na anụ na ụdị ife a merụ ma ọ bụ na ụdị ife a jelu. Kedu ife m na-akọwa? Nke izizi bụ kaba ahụ na-edo ndụ gị anya. Ọ bụrụ na ị na-edo ndụ gị anya gachaa, kaba ahụ mara ụdị ka isi eje ka isi ana. Okwu a wee na-agalụ anyị bụ ụmụnne. Gị bụ onye na-ebi ndụ na ị ga-ebinwu ndụ gị. Gị bụ onye na-akpa agwa maọbụ na-ebi ndụ debe ahụ na ndụ gị bụ ndụ gị. Onye ọbụla sepụrụ gị aka na ị ga-emenwu ife ọbụla gbasalụ gị, na ife ọbụla sọrọ gị ka ị ga-eme, na onweghị onye ọ gbasalụ, na onweghị onye ga-ajụ gị ajụjụ. Bido tata na-eruo ndụ gị anya, maka na echi dị ime. Gị bụ onye na-akpaso mmadụ agwa da aṅaa da aṅaa, bido tata na-eruo ndụ gị anya, maka na echi dị ime. Gị bụ onye na-emenwu mmadụ ife maka na icheru na ị ga-emenwu ya, bido tata na-eruo ndụ gị anya, maka na echi dị ime. Ọ bụrụ na onwego ka isi n'anya na ndụ gị fụ na ijefiego ụzọ, na onwego ka isi jefie ụzọ. Ọ bụrụ n'ọnụ oyibo asị, if you ever think that you have missed a track or your track in life, bido n'oge chighata. Start on time to retrace your tracks. Maka na ọtụtụ n'ime anyị na-ebe akwa, hey Mr. Ibu, Mr. Ibu. Ọtụtụ n'ime anyị ejefego ụzọ. Ọtụtụ n'ime anyị akpaga akparamagwa na-ekwesịghị ịkpa akpa. Ọtụtụ n'ime anyị emegidogo mmadụ n'ụzọ dị iche iche debe ahụ na ha ga-emenwu ya. Onye ahụ imegidoro, ịmaghị ka ya na chi esi wee nọrụ. Onye ahụ imegidoro, ịmaghị ife ya na ife na-eje n'ụlọ. Anyị nọkịta na-ekwu nke Mr. Ibu, mana anyị nwa na onwe anyị n'ebe a na-ekwu maka Mr. Ibu. Kedu maka anyị nwa? Kedu ụdị ndụ ị na-ebi? Kedu ụdị akparamagwa ịkpasoro mmadụ ibe gị? Imenugo mmadụ ibe gị ife maka na ị ga-emenwu ya? Imenugo mmadụ ibe gị ife ọ na-atọ gị? Onye ahụ imere ife na-ebe akwa, ngị nwa na onwe gị fụ na onye a na-ebe akwa, ọ na-atọ gị ezigbo ụtọ. Chee echiche maka echi, maka na echi dị ime. Gbaa ọsọ mmiri kịta ọka na-elu elu, maka na echi dị ime. Ọzọ dịka nwanne ya bụ, ọ bụrụ na emegide ife wee ruo n'ịzọ ndụ gị, were nwayọọ tinye anya n'ana zọọ ndụ gị. Ejekwana nlebe anya kedu ife ndị mmadụ ya ekwu. Ejekwana sọba mmadụ anya kedu ife onye dị etu a ya ekwu. Ọ bụrụ na ndị ụwa nịa, ọ bụrụ na ndị mmadụ nịa, kedu ife ha ya ekwu. Onye dụka m mala amalụ na onwe ife merugo tata maọbụ echi, na onye ahụ ị na-asụ anya maọbụ onye ahụ ị na-enejere anya kedu ife ọ ga-ekwu, kedu ife fa ga-ekwu, kedu ife fa ga-akọ, na onye ahụ akwanyekala gị ugwu, ọkwanyelu gị ugwu otu awa, na onye ahụ afụka gị n'anya, o mee ya ofu mkpụrụ ụbọchị, echi niile onye ahụ ebirikwa ndụ ya gaba. Gị nwa bụ onye nwụrụ anwụ anwụgokwa anwụ. Gị nwa bụ onye nwụrụ anwụ ịtụfugokwa ndụ gị. Gị nwa bụ onye nwụrụ anwụ akụkọ abagokwa na ndụ gị. Ọ gafee ofu ụbọchị, onye ọbụla echefuo ife gbasalụ gị, kọlụkwa echi jewalụ. Kaba ahụ na-eru anya na ndụ gị, malụ ụzọ isi jefie, malụ ndụ nwere ndị ị ga-eje ka gị na afa dozie udo. Nke ikpeazụ,
imegide ife ọ banye n'ịzọ ndụ gị, nwanne m, zọọ ndụ gị, zọsie ya ike, hafụ maka ife ndị ụwa ya ekwu, hafụ ka ị wee mee ka ị wee mekwata mmadụ ma okwu bahakwa n'ịzọ ndụ gị. Ka ọ ka ha m otu a n'ọnụ, Ada Ndị Gboo bụ afa m. Nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyelu m ụkwụ na ngalaba okwu nke kacha nke, tụsaalụ m ozi a, maka na o nwere ike ọ bụrụ okwu a ịtụsa ka onye ọzọ ga-afụ iwee zọta mkpụrụ obi mmadụ. Ka emesịanụ.